Ka anyị rịọ arịrịọ. Dị nwanụ, anyị eriela ahụ na ọbara Kristi. Nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nke a na ncheta nke ya. Anyị ji ume a na-arịọ site na emume nke a, mụba ịhụnanya gị n'ime anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ nne. Ndị niile na-achọ ihe gbasara paspọtụ, ndị Nigerian Embassy ga-abịa na Los Angeles December 4, 5 and 6. Ndị Nigerian Embassy maka ihe niile gbasara agamije, paspọtụ nke ọfụ, travel certificates or whatever. The Nigeria Embassy ga-anọ na Los Angeles December 4, 5 and 6. Wee na-akọwa, ọ bụrụ na ije na website ka ifilie ihe niile efili ebe anwa, imechaa ya enyezie gị appointment were gwa gị ebe ya abịa. Ọ bụrụ na ha mechaa mmadụ one ha chọrọ bịa zuwe, ha emechie. So onwe ndị dị etu anọ n'ime anyị, ndị anyị malụ ka anyị mee ka ha malụ ozugbo. Onye ọbụla chọrọ ihe gbasara ya, o nwere ike kpọọ Reginald Obi Amalụ. A wee na-elotekwara anyị niile nkwa anyị kwegara dị iche iche maka agamniru parish anyị, agamniru diocese anyị, ka anyị lota ndị kwelu nkwa Together in Mission, ka ha nwee ike ka ha na-emejupụta nkwa ha kwere. Etu a ka ọ dịkwa nkwa nke anyị kwere, the 5-year pledge, capital campaign nke anyị kwere nkwa ara 5. O nwee ndị kwụtagoro nke ha, nwee ndị na-akwụ kwa ọnwa, nwee ndị na-akwụ ugboro na-abụọ n'arọ ka ha were kwụtọpụ ya. Ndị niile dị etu a, anyị na-ayọkwa ka unu jisie ike ka Chineke na-agọzi aka ọlụ anyị, ka anyị nwee ike ịkwụchapụkwu ya. N'ụka gara aga, akpọrọ anyị ka anyị si were sọmpi Thanksgiving, uwe nke ihe ubi nke anyị melụ monetize n'arọ nke a gara aga. Otu dị iche iche akpọrọ anyị olu, otu ọbụla metalụ, were kpọkwa ndị buru iko anwa na n'ụka gara aga. Anyị wee na-ekene ndị niile, otu niile, ndị niile gbara mbọ hụ na ha mere ka ike kwere ha n'arọ nke anụnwa. Wee na-elotekwara anyị niile dịka Fada si were metụta ya n'okwu Chukwu, na anyị hụrụ ka anwụ tiri wee chatata ụbọchị ịka gara aga. Mkpụrụ ebe a nọ, ikuku ekwero ka a nọ, kanopi nke atụrụ atụ o kweghị ka ọ na-ewere bupụsịa ya. Nya mere anyị ji wee nọrọ n'kanopi. Etu anyị nọ n'oge oyi, ọ bụrụ maka anwụ na-atụ tata. Etu anyị nọkwa n'oge mmiri, ada ama mgbe oyi eme. Ihe ndị a niile so nye akpatalụ ụbọchị ọ dapụtara chi dị etu a, anyị ya na ebe a ka ụka. Mana o nwere ka oyi adị, ọ dị ka ụbọchị ụka gara aga, ikuku a na-eku, mmiri a na-ezo. Ị mara na ụkọchukwu ya enwe ọta n'ime ụlọ ụka, amarazie anyị ndị niile nọ na moto. Oge nnata oriri ruo, abịa nata oriri, ewere loudspeaker debe n'ilo. Ọ bụ ihe a kọwara ka anyị ghọta. Ndị niile nwere mkpa dị iche iche ka ọ nọ na-akpọ parish
ọ bụrụ ime mmiri chukwu, ịgba akwụkwọ, onye mmadụ nwụnarịrị, ịchọ ịka ụka nke a bụ na nke dịka parish emebie na parish, kpọọ ụkọchukwu anyị, kpọọ parish ga-akọwara gị na ha tụọ alo mara etu o esi were mee ihe, etu a ga-esi were mee ya, wee mara mgbe o eji were bụ. Anyị wee na-ekenezi onye ọbụla, ndị niile nọ ebe a tata, wee na-ekenekwe ndị niile sonyere anyị n'ụka anụnwa, ebe ọbụla onye anọ na ndị nọ mba dị iche iche ma n'ụlọ ọgwụ. Anyị na-ekene unu, na-ayọkwa unu ka unu na-esonye anyị oge niile. Etu anwa ka anyị si ekene onye isi anyị, ụkọchukwu anyị bụ Jude Umeobi. Biko ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. anyị na-ekenekwa anyị niile dịka esi kwuo, anyị na-ekene anyị niile maka mbọ anyị na-agba ịkwado parish anyị. Na-ekenekwa ndị niile sonyere anyị na mass tata, ma ndị nọ ebe a ma ndị nọ n'ebe dị iche iche. Anyị na-ayọ ngọzi na nchekwaba nke Chineke oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Ekele dịrị Chukwu. Oh,